Different professions and what they are called in Igbo language. Part 2. Judge, onye ọkaikpe. Lawyer, onye ọkaiwu. Athlete, onye na-eme egwuregwu. Chef, onye osi nri. Medical doctor, dibịa oyibo. Nurse, onye uwe ọcha. Mechanic, onye ndozi ụgbọala. Scientist, ọkammụta sayensị. Secretary, onye ode akwụkwọ. Financial secretary, onye odobe ego. Teacher, onye nkuzi. Lecturer, onye nkuzi na mahadum. Pastor or priest, ụkọchukwu. Musician, onye egwu. Trader, onye azụmahịa. Entrepreneur, onye oji ego achị nta ego. Writer, onye edemede. Cleaner, onye mficha. Driver, onye ọrụ ụgbọala. Barber, ọkpụ isi. Librarian, onye nhazi ọba akwụkwọ. Fitness coach, onye nkuzi mgbatị ahụ. Tell me your profession and I'll tell you what it is called in Igbo language. Thank you.